December 30, all of the hotel located December 31st. Managa Manda to the sick and so in the Coco Ayama, in the Coco Ayama, in the Coco I
This security because all of you know. All of you know that on Sunday. Oya manu ke me bi e Corolla.
Hello, sir. Iko cheli ka abụ onye ga-eti egwu anyị achọrọ egwu ọbụla MC cheli MC anyị mana anyị nọ na be mana o nwere ọganila anyị ọlụ ụwa onye ga-ekwu egwu ha Chisco onye mgbago biko onye ọbụla nụ na-egwu ya kpama ebe a wee force onye out until akwa anaghị ya unu chọzi ime iwe sọlụ unu na-eme ihe ọmụ nwa dị charge entertainment gbasara akwa onye si akwụrụ ọkwụrụ chọọ nye ọsọ ozugbo ozugbo Mark egwu na-ekọrọ wa akpara Mark enwebela m efe oke Chisco ga-eti egwu gịta oke na ọ dị ala ga ịchịkọta mmemme a enwere onye ọzọ ga-eti egwu gịta mmọnwụ biko na-aka mana si nwee ndidi biko ka Chisco tie egwu ihe na ya kwana ya bụ ka eme ya ka ọ dị organized Chisco tie egwu na nna ibi n'enu onye ọbụla na-etiti ọgba pụọ Chisco chere Chisco agbasị gị chere anyị nọkwanụ mbe mmadụ ka anyị mere na ya pet
sọsọ onye anyị kpọrọ ga-eti egwu bụ Chisco. Ọ bụrụ na enyi onye besi na-eti egwu gị na onye ama na ọ na-achọ ya okwu. Mmọnwụ agụ ọ bụrụ na ikene akwa ikene ajọ jiburu ozu biko unu chere sekuriti ga-enyere m aka o ka mmemenwu ka mmemme afọ aka ụgwọ prọfet BBC aga m anwụ n'ọrụ a ịma na ndị akwa na-enye ego bụ ndị na-eti egwu mma ntọnụ ntibe egwu mma ntibe egwu maka ibe na-ezigbo ozi ịmara ka itolu meme ihe niile a na-eme ka a respect anyị na onye anyị nọ na biya onye mkpọgo Chisco onye ọbụla na-esi ọma ọfụgodu Chisco ka anyị na-ege ntị aga gwa m eso mama oriri n'iru Tikita apart from Chisco. On the message behind the men. Because security men. Men from the Indian Police Force and other vigilante services. Hey man, I'm going to say I ain't chat. Hey, 2020. Check over the engine for the Kemo. Hey, my video. The video they buy the train. You know that? Bishop video, Bishop TV. I'm going to see a computer. Here they buy the video train. See what I can move. I can't video train. No, I can't. Address in Doba. Iguaya. Maybe not going to be able. Maybe to be able. Only because I need to be able. I'm ready to be able. I got it. I want to know address Anambra State. Address Anambra. I want to know address Anambra. The guy in America. Address in Doba. The kitchen.
Ekumeku. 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 Get back. Get back. Get back. Ekumeku. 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 Olha, Ekumeku. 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 Ekumeku mmanwụ na-agụ arọ. Ekumeku mmanwụ na-agụ arọ. Ekumeku. Ekumeku mmanwụ na-agụ arọ. Kwụrụ nọ na-eshi ya taa. Ekumeku mmanwụ na-agụ arọ. Ekumeku. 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 Hey, chief coach. Out. Left. Oh yeah. One. Madam, put down. Chief go. Ọ̀dà Ekumeku. Ọ̀dà nwunye ọba. Ayaya. Ọ̀dà n'ọba. Ọ̀dà n'ọba. Na-agasị n'ikpe anụ n'ụzọ dị. Ikemba. Iti barake mama. Ya oyo mna watela basi ngole masu ya pia ka. Ina mwani ayaya. Oke na kwa si akoso ni na eti egwu ko na ego. Aba BBC faka wa. Atiti ni ana mo kwale fina ya. Maka ina ba. Ona lega, ina ndo baka mona harano. Akwa bu gonna check it on the gym. Manana my like is at times physical one. Akobele can change ego. Can we get change the one time. Address and